Chineke n'otu ụlọ ndị mmadụ kpọọ ọkụ. Look at. Joe, ịma mmadụ bụ ihe na-awụ nke o nwere otu ebu. Jesus Christ. How can the Nigerian police force? Nigerian Makunwa. Ụlọ ndị mmadụ kechigbu ụlọ ndị mmadụ ọkụ. Look at. Ndị onwe ha mere. Ndị onwe ha mere. Ndị onwe ha mere. Ndị aka ha dị ọcha. Ndị onwe ha mere. Ndị otechigbu ụlọ ndị mmadụ ọkụ. Ndị onwe ha mere. Ndị aka ha dị ọcha. Na street ụlọ niile nọ na street anyị na-agbaga ezigbo ọkụ. Mgbe m mere eti na m esighị ya na biko agbaga ụlọ niile nọ ebe ọkụ. Chai. Ya ụlọ ndị mmadụ hapụchara gaa ahịa. Ọ dịkwanụ mma o. Ọ dịkwanụ mma o. Ọ dịkwanụ mma o. Wickedness, and they will have Ọ dịkwanụ mma o. Ọ dịkwanụ mma o. Ọ dịkwanụ mma o. Chai. Tiri m nọmba gị. Anything. Okay. Even I save a phone number. I don't this number. I only got one. That's about it. I think I come SMS to my phone. Huh? I think I come SMS to my phone. I'm not own number. Can you get that? Yeah, number. You get it in the phone. Okay, let me go. 1, 2, 3. Yeah, Nigeria police force. I'm going to have a Okay. You show the WhatsApp number. The WhatsApp number ends in a 3. Okay, so bad. If you know, just change this 0, 2, 2, 3. to 3. If I feel the WhatsApp number, have it. What's about it? I will use Ebeka unusi Biafra. Ebeka unusi Biafra gamarapu Biafra gawe bozo gabibi agamaраpu Biafra gawe bozo gabibi Biafra gadi